otu jikọtara ndị na-emepụta ihe n'ala anyị bụ Nigeria bụ MAN na nkenke bekee akpọkọ na gọọmenti etiti ka eme ka enwe ego a ga-eji wee na-atụbata ihe n'obodo a bụ nke ga-enyere ha aka nwee ụmụ akụrụngwa dịgasị iche iche a ga-eji wee na-emepụta ihe a chọrọ n'obodo anyị bụ Nigeria. Ndị a kwupụtara nke anụnwa site n'ọnụ prezidenti ha Maazị Ahmed Manso n'oge ha nwere nnukwute ọgbakọ agba nke 34 ma guzobekwa onye isi ọfụ bụ onye nke 11 na ya bụ otu bụ nke mere Anambra, Enugu na Ebonyi steeti bụ Lady Ada Chukwudozie na ya bụ ihe mmemme nke emere n'Enugu. Ndị otu asịrị na ụlọ ọrụ kampani dịgasị iche iche chọrọ ka ha na-enweta ego dọla bụ nke ga-enyere ha aka ịdị na-atụbata ọtụtụ ihe n'ịdị na-emepụta ihe anyị chọrọ maka ọdịmma onye ọbụla. Chibuzo Obidike nọ ebe ahụ ka o wetara anyị akụkọ a n'ebe o zuru oke. Dịka Maazị Mansu onye bụ injinia si kọwaa, ya bụ ngalaba bụ nke na-enweta ihe mgbu dị iche iche wee kwuo na ha chọrọ enyemaka nke ga-eme ka ha nwee ike nachite azụ site na ịda mba ahụ ha dara n'obodo anyị bụ Nigeria. N'okwu nnabata ya bụ onye isi oche nke na-apụ apụ Maazị Anieton Igweobi kwuru na isiokwu ya bụ ọgbakọ bụ nke mara mma wee kwuo na ọ ga-ewepụta ihe ndị ahụ na-echere ha aka mgba n'obodo nke a ga-achọta ụsa nye ya. O kwukwere na ya bụ otu bụkwa nke ga na-aga n'iru dịka onye ndu ha bụ Lady Ada na-edu ha ka ọ gachagoro afọ 2. Onye kwuru okwu na ya bụ ọgbakọ bụkwa onye na-emepụta ihe ejije na Nollywood Chief Pete Edochie kwuru maka isiokwu ya bụ ọgbakọ nke kwuru the declining ethical values nakwa culture n'oge gara aga, ihe ndị ọ na-eweta nakwa ụsa a ga-enye ya. Maazị Pete Edochie onye kwukwara okwu site na onye nnọchite anya bụ Dr. Ima Nwamkpa kwuru na ọnọdụ azụmahịa nke obodo anyị bụ Nigeria n'oge gara aga bụ nke ọnọdụ ego dịkwa larịị na mpaghara Nigeria niile. Ndị ama ama bịara ya bụ mmemme bụ ndị gụnyere onye bụbu onye sinetọ na-anọchitebu anya Anambra Central bụ Sir Victor Omee, onye na-anọchitekwa anya Ihiala Federal Constituency Maazị Chudi Moma, ya nakwa onye Deputy Speaker nke ụlọ omeiwu Anambra Steeti Dọkịta Pastor Agbodike nakwa Managing Director nke Anambra Broadcasting Service Sachido Obidiegwu, ndị toro ya bụ otu maka ịhọpụta onye isi ha bụ Lady Ada Chukwudozie ka ọ na-ekene ndị bịara mmemme ahụ. Ya bụ onye isi oche a họrọ ọhụụ Lady Ada kọwara afọ ojuju ya etu ndị mmadụ si wee bịa ya bụ mmemme. Ya bụ ọgbakọ nke 34 nke ya bụ otu bụ nke a nọrọ na ya nwee ihe ngosi dị iche iche nke ha mepụtara dịka ọgwụ, mmanụ injin, eriri ọkụ nakwa ihe oriri dị iche iche na akwa. A nọrọ na ya bụ ihe ngosipụta wee mee ka ndị bịara ya hụkwa ma gorokwa ihe ndị ahụ arụpụtara.